Onabumine kuwambaba Oyimoso isi miliada tata Isi miliada tata Hey Chukwe megani simili obelu Omwaka mobi wese na nugono Uno na nisimili wobi wonine Isimili anatata Enole yao Enamoa Isimili anatata Enamoa Isimili anatata Wele Isimili anatata Wama seli omune kuzi Isimili anatata Ebele nebelu Umu Igbo niile ndị na-eti egwu na Naịjirịa Ọganiru n'ụgaba orimili Ise maka na orimili adị atata ma ncha onye chimele eze ka ọ ga-abụ n'eziokwu ga na-ekwu ebele m ebe obele oge ọ dị mma obele oge anyị awụchalụnụ ife bịakwutela anyị na ọkalịla anyị mana Chukwu emekwe ka anyị na n'ije ahụ ego n'etizi mmadụ esirụrụ ọmịa na-egwu m ụba nata mmechi nne m tiri egwu nnere m na m tiri egwu ego bụ onyinye Chukwu kechinyela ụka ndị aga ọgwụ aka m onye wewere ebe sasị nwa mmadụ ife na-alụ ka m na-alụ nụ onyinye Chukwu nyela anyị mmadụ ama Isimili anatata ụmụ Igbo niile Isimili anatata Igbo bụ Igbo na-ekene m Isimili anatata onye wewere Isimili anatata Igbo bụ Igbo na ị ga-adị Isimili anatata ọsọ sandị ga-adị Isimili anatata nekwa ọgọ nwa kenụ atakuliakụ ọgọ ndị Ọnịcha do ife na-alụ ka na-alụ onyinye Chukwu nyela anyị ka iji aga n'ihu n'ezie the golden voice onu mekene gị maka ọgọzi Chukwu material ekene gị atakuliakụ debe gwọ nke ị ga-enye nwanne m n'ụlọ Akeji n'isi ọkụkụ ebe kasị na-ewu ajụjụ ka mụ na-ajụ maka nwanne m welu ụgwọ nwayọ anyị nwere ozi ọlụ kịta obele oge ọ dị mma ndị egwu walonia nwayọ n'onye nwe anyị ga-emeta anyị mma ọta aka ọ dị njọ
eziokwu nọ ga-adị mma Igbo bụ Igbo niile anyị ndị egwu nọ na Konya isi mmiri aratata uko na mmadụ isi mmiri aratata eye wegwe isi mmiri aratata mamasịrị ọmụrụ isi mmiri aratata anya ga-adịrị mma isi mmiri aratata Native doctor Wado Udogunu Mutu Native doctor Wado no mechanic Mona idi na mwanyo mwa bosizizi Obase kanasi Iga neje Yesyogu na abata Obata onu anu mutu Kenelo mo garu bezyo yeme lugu Olo, olo, olo. Oyaka onye nwegwu ebulu batakwa ọzọ bụ na anụgo onye nwegwu na-ajụ onwere onye arụ dị ewu alele ewu oyaka onye nwegwu ebulu batakwa ọzọ bụ na anụgo onye nwegwu na-ajụ onwere onye arụ dị onye nwegwu ebulu batakwa ọzọ bụ na anụgo onye nwegwu na-ajụ onwere onye arụ dị Emeka ta sị na mmadụ anwụrụ ụfọdụ ndị achụbụ ife gbuli ị na-ajụ m nsị ka njụ onye ife gbulie n'ọgbọ ọnwụ ịnazi anya na posta ife ka na-afụ bụ 20 na-afụ bụ 30 na 40 50 bụzi okokoko onye lụrụ 60 okene chukwu onwere onye arụ dị gị mmalụ kabarụ na-eje chekọp maka onwere onye arụ dị gị mmalụ nwa onye nwekwu ebulu batakwa ọzọ bụ na anụgo onye nwegwu na-ajụ onwere onye arụ dị Igbo music entertainment material like n'onu afọ Igbo ka anyị na-azalụ afọ Igbo niile ka anyị na-aza chite Igbo bụ Igbo daalụ anyị nọ ebe anyị nọ coronavirus ejelu bịa mana anyị ga-anọkwa korona alabalị oge korona na-abịara onwere onye arụ dị ka njụa
ọnwụ nnebe kwọ ejikọrọ na-eyi anya egwu ka nna ofe as oji na-eyi egwu Agboko dịka Igbo landị gọvanọ na-achị Anambra ndị egwu si na anyị kenele mana anyị na yọ ya ofu ahịhịọ kabarụ nebala anyị anya anyị bụ ndị egwu na-atasịkwa afụfụ ife na-abịa ife nweriga ndị dekoreshọn nọ n'afụfụ ndị rentas nọ n'afụfụ kameramen taa nọ n'afụfụ anyị bụ ndị egwu na-ebe anyị abụjugo anyanwụ na fugo coronavirus mere anyị ịnwụ mana Chukwu emekwe ka ifele me ndị egwu onye nwegwu egbulu batakwa ọzọ ụra adụgo onye nwegwu na-ajụ onwere ọya arụ dị ife anyị na-ayọ gọọmenti si meghezie ife ka anyị jebe ọlụ eziokwu anyị aka atọ n'ọlụ a ọda steeti emeghego hụ ịlụzie na Delta ma ndị egwu ma ndị kameramen onye ọbụla nọ n'ọlụ ịlụzie n'Imo steeti ndị egwu niile nọ n'ọlụ Anambra anyị na-ayọ Agboko dike gọvanọ anyị n'ịlụka mana biko na-ebasi anyị anya ka ndị egwu ka anyị wee jebe ọlụ ọbasị hungry man is an angry man ọ bụ onye liju afọ wee chọbazi ebe ọ ga-emezi igiribisai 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 oyi mana onye wela aka ya gbuo onwe ya ojebe onye wego na-ajụ onwere ọya arụ dị ife niile gọọmenti delụ n'iwu ndị egwu anyị ga-edebe ya ma ebido ọlụ asị anyị kwụọba aka ndị egwu anyị ga-anakwọ aka anyị dada asị anyị kpụlụ face mask ndị egwu anyị ga-eme otu a ọbasị asị anyị nyekwa social distance ndị egwu anyị ga-eme otu a mana biko zirapụzi anyị ka anyị jebezi anụ olo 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 bịa na-anachi ebe orio na ọnụma Ugobu si n'obi Chukwu bịa ọsọ m dị ọla mma Ugobu si n'obi Chukwu Igbo si na Igbo Music Entertainment n'ụlọ alụka unu ga na-eje nabata ife mmemme anyị na ịgọli ya n'ụbọ onye ego na ibe eze ife Chukwu yala anyị nya ka ike gba aga n'ihu ebelebe bụ ebebere bụ odogwu na m okelele daalụ onye ego ịgbakwa na anyị nọrọ n'ọlụ onye ego wee natakwa aka onye ego no onye ego no onye ego no yes enesi Igbo bụ nga olo enesi onye wele Igbo bụ nga Igbo bụ Igbo niile na anyị kenelụ daalụ
anyị na-azala bụ Igbo ọbasị eziokwu onye wego kenelu na ugolu ugudo ndịda ugudo ndịda Amalingo mo Amalingo Adefe Ose kwone kwa Amalingo Ase mose kwone kwa Amalingo Anya malegu egu na soso no no mo Ike mo wa mazeli no welugo ugiru alia Egu malomo ne desi mungo macha Ana mejele egu na samosa Ana mejele egu na kamonio Even your luchu wo megonya ovodwa Umadi gonye wegu inozobea Umadi wese bona inozobea Wese bona inugo irole Ebuka mwaka monda halu Baba Amalingo Anamonya lonjine Simbulu zokuli anuchi nago Pageju naga wanyo kalemo Never nya lonjine juna Simbulu zokuli anuchi nago Ibugeju naga wanyo kalemo Welusi au saruli ejuna Ibugeju na wanyo dialomo Mbulu leju njave ni kutoko Kutano sasudini ya nyaganyanga Asimutu avansinya tu avangagi Asimutu kwensinya tu kwengagi Asimu kwensinya kwengagi Wofu wanchinyo lise bibi zora Himalaya Wofu wanchinyo lise bibi zora Ama weze onugo ilo lebo Hele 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 Igiri bisai Igiri bisai Igiri bisai Igiri bisai Igiri bisai Oi Anyi welada anaidelebe Eze wanyo Oma selino welugo Ima kweba inoka naju Kavana gbadi nekene ome Oso sandu sikene kavana Kavana nyoma na nyikene lidalo Ego malomo ne desi mungo mandaro Olo, olo, olo. Ega tempo. Manambara.
onye ọma ka bana ịnọziwe ya material ekele ezi anyị m dalụ Montero onye ọma nọ n'ume ekele gị Indonesia ka ị na-alụ wee bili onye ọma Montero onye wegwu kelere gị ọlụ dị n'iche n'iche nke kenyela onye n'ụwa ya gbadanye ya ekele ọlụ ekelu sasị nwa mmadụ onye wegwu kelelụ gị onye ọma ana m anụ ọnụ iyi n'Igbo Music Entertainment anyị ụlọ weta n'anya mgba ya adịrị ya Igbo bụ Igbo bagadị Ambuloto bi right onye mụ ọkwa ka m onye wewe aka na-enye n'odo ekele ọlụ eke ndị egwu niile anyị nọkwa n'ọlụ anyị mana kwerọsị ka anyị lụọ ọlụ anyị ka m na-ekwu ebe ndị egwu unu nwee ndidi nwaobịala oge ife dị ọkụ gaji oyi Chukwu kụziri anyị ife Chukwu kụziri anyị na ọkalịla akali anyị na-alụ ọlụ a anyị ga-etinye uche na-alụhụ maka onwere onye mala ibe chi ga-abụ echi ebuka echi bụla ibu rire eziokwu ka na-ekwu ekele ọlụ n'ụwa onye na-eti egwu nọ n'ọlụ akwa mmadụ na-etekwu ete ka na-ajụ ma ndị na-atụfu ego nyekwalụ ndị na-ekili ekili ọ bụrụ ọzọ saụndụ kedụzi ngwa egwu anyị ga-eji tili egwu ka ahụ na adịrịzi ma ncha ahụ na-arụ mmadụ na ọlụ ifugo ndị na-esi nri eziokwu ba nọ n'ọlụ ndị na-esi nri nọ n'ọlụ maka ọkụ adịrịzi na ọkụcha anyị ịghọta ije Igbo bụ Igbo niile onye wegwu anwagokwo Igbo Music Entertainment material onye wegwu anwagokwo ka mụ na-enwe ife onye wegwu ji bịa maka ọsọ saụndụ n'anya ka iji gwagote ị ga na-eje nabata ngozi Chukwu debele n'ọdakadị n'ihu ọchịchị egwu na ịmụ n'egwu na ọlị na-alụ ka Chukwu ga-eji chọọ ya mma egwu mejebe n'isu oji onye ọma na China ka ọ na-alụ gbati olu bekene gị lụ gbati a na China onye wegwu si daalụ ọchịchị egwu na ịmụ n'egwu na gbati agwa ka m onye ọma ka mụ na-agba ọnụ obi fe na asọmụsọ nwanne m ọzọkwa ma na-ebuloko na si bụ odenigbo ọzọ odenigbo ị ga-agbanarị material ị ga-agbanarị nwakọ ọchịchị egwu adịghị ka ụna ọchịchị egwu adịghị ka ụna egwulubie na gbogbo ụmụ obodo ezela ọnụmụ na nzuzo ọche ụzọ bazi na lụlọlụ ọzọ wanịta
Udu baby machi finger nekala lomu dalomo. Onye obodo eze. Bobo dese lo no mo na dudo. Why?